Utonwa bụ ọzụzụ. Anụrụ m ọnụ ọma onye mụrụ nwa na-ebe akwa, ndị ikwu na ibe ji ọsọ abịa. Kedu ihe amụrụ nwa nwoke, obodo niile nọ na-anwụrị maka na ezinụlọ amụrụ nwoke anaghị echi. Nwoke bụ akụ maka na ọ ga-akpata ego ka ọ fụ na ezinụlọ ya dị mma. Nwoke bụ udo maka na ọ bụ onye isi na onye nchịkọta. Nwoke bụ agbụrụ maka ọ ga-anụta nwaanyị ga-amụtarị ụmụ ga-aza aha nna ya. Nwoke bụ dike maka na ọ dị ka ọkụkọ na-achịkọta ụmụ ya. Ya mere n'ala Igbo ngwa ngwa onye mụrụ nwoke, anwụrụ na-eju nne na nna na ndị ikwu na ibe ụtọ. N'agbanyeghị ọtụtụ ihe a jiri mara nwoke, otu a ka ọ dị ịzụpụta nwa gị nwaanyị ọfụma. Ihe gosi na nwa bụ ọtụtụ nwaanyị mepụtago karịa ụfọdụ nwoke, dịka n'obodo anyị bụ Naijiria. Nwaanyị dịka Miss Dora Akunyere, Miss Ngozi Okonjo-Iweala, Honorable Mrs. Juliet Ibekakụ. Kedu maka obodo anyị bụ Abọ, nwaanyị dịka Honorable Justice Angela Anide, Dr. Mrs. Henrietta Ugochinyere Okwu, Ambassador Mrs. Akwabata Njeze, Chief Mrs. Enuma Eruchie, Dr. Mrs. Augustina Chibuzo, Mrs. Emilia Onyekwere, Dr. Mrs. Suzy Okwu, Mrs. Flora Chibuzo, Dr. Mrs. Oliakụ Njeze Ene, Ada Ojalegwa. Kedu maka ụmụada ihe dịka ada n'ebe n'obodo oyibo? Kedu maka ezinne nne ọra niile na ojebo ogene, Chief Mrs. Nono Felicia Oriakụ Okwu na ọtụtụ ụmụ nwaanyị ndị ọzọ mmepụtagoro ihe karịa ụfọdụ nwoke. Utonwa bụ n'ọzụzụ. Deemenu, abụ m Nwaada Okwuchara Chidera.